Morning, good afternoon, and good evening, depending where you are watching me from. I still remain your brother, Ebudo TV. Onye amị na ọgọ mụ na-ebecha nwa gwata. Nla, o wee news m nọ kịta. A na-akụgbuchara JPAC na China. Ee, a sị akụgbuchara JPAC na China. JPAC agwa gị, ọ bụrụ ebe ọ nwere ije ka ị ghara ekwu okwu. A sị na JPAC jere China ebe mmadụ nwụrụ, ebe mmadụ nwụrụ, ịgba na onye ọ nọrọ na-eriri onwe ya uju, onye ọ nọrọ na-eriri uju ka JPAC pụtara asịsị nye ya mic. Ndị onye na-asị JPAC ya gbakwa ife ọ chọrọ okwu na ebe ahụ kwa China. JPAC sị nye ya mic na ọgbụkwa onye ọra ndị nke ya ka nkụ na ọgba mmadụ ọka nkụ na onwe na-eme na ebe ahụ na ndị ọgwụ ebe a dị too much. Ọ ga-ewere mic nye mic je JPAC o. Ebe mmadụ nwụrụ, ịma na ụfọdụ ka bụ anya mmiri n'anya, even enwe ndị kara ebe akwa ebe ahụ. Ịghọtago? Anyị ka JPAC nara phone na-etu afa, ee, ọnwa na ụga nnukwu mmadụ na Nnewi, ee, aka ekpuchi ọnwa na Oraifite, ee, ọtụtụrụ ọtụtụrụ ọtụ agbajie na Enugu steeti. Ọ ka JPAC na ebe a na-etu ndị mmadụ ahụ, ndị mmadụ were iwe wega na amụ JPAC mic ahụ were ya pam nana JPAC mee ka ọ pịa JPAC ọkpọ. JPAC sometimes iri ya JPAC gawa na akụkọ gị ebe a bata akwara oge Naijiria. Ịghọtago? Eche mgbe afịa ka i jere ịzụ, eje ịzụ ahịa wee ọlọ zụọ ahịa, zụọ ahịa ọlawa. Ee, JPAC wee kwere nwa ya agwa ịmara ị na-edebe ahụ na ịma mmadụ, ndị ma mmadụ ka nkụ. Ebe ebe ifudebe ka ndị ọzọ bidoro, ebe ijedebe ka ị nwadebere. Ọ bụrụ ihe ọnwụ na nwoke na na-eme, ọ gosi ndị mmadụ na ọ na-eme ya. Enweghị ị ga-eme, ị na-eme ilu dan otu onwe gị na-eme ihe mmadụ amama na ị na-eme ya. Ma nke a ebe ọnwụ na ijere ya ala ka amara na ị JPAC were nwayọọ, were nwayọọ. That nwere ike iti gị na trouble. Nwoke ekwesịghị na-egosicha ihe niile. Nwoke ekwesịghị na-egosi onwe ya niile. Enweghị onye ọ ga-ahụ sef ọma eme ka mmadụ nwa na o je China, o je ọbata ore onwe na-emere onwe business nke ebe ọnwụ na itiri isi chọọ ka ama na ị na iti ga-etikwa gị na trouble. Ndị akụ chọrọ JPAC ji ya ife ọkpọ dịbụ onye chọrọ ịpịa JPAC, JPAC si ụta ise isi ihe megidere asịsị JPAC aje ebe a na-eri oriri. JPAC ekwesịghị aga anyọgide were jee ebe a gazie wuo onwe ya ahụ ekwesị ibiri ndị a na-eri ebe a okwesị ebe anya ka o soro arie nri ọsị okwesị ibiri na agba video okwesị JPAC na ahịa ya enwe ihe ọ ga-awụ ome ịma na mmadụ wụ odogwu. Ọ bụrụ everywhere ka ị ga na-egosi onwe gị. Chere onwe m na-egosi gị na ịma na troop onye wụ troop ndị army bịa chọta m n'ọfịs karịrị 20 yesterday. Ọnwụ ya ọbụla ka a na-ego efu ka m gbara ya na Facebook. Ndị army chọta m n'ọfịs karịrị 20 with convoy. Chee, let me show you ka ọ ghara ịwụ na m na-ekwufusi okwu. Ọnwụ ya niile ka ihe a na-egosi egosi. O nweta time ọ ga-awa ruo then mmadụ ma na ị nwere mmadụ ọ wụrụ everything. Let me show you. Lee ya, ọmụ anọ na-eti ihe a nke a dị n'ala video ya. Ọmụ anọ na-eti ihe a kwa ịfụrụ ya, ịfụrụ onye army na ụga ọmụ nọ na-eti ihe a akara 20 bịa fụ m n'ọfịs yesterday. Ọ bụrụ ihe niile ka a na-egosi ịfụ ka m gbara ya na video. Enweta m ọ ga-ahụ ihe ruo egosi ka eji wụrụ mmadụ. Ọ wụrụ everyday na ịwụ nke a ị na-eto ọnụ ịwụ nke a ịwụ nke a ịwụ nke a ị nwere nke a ị nwere nke a. Nwoke esi otu ahụ eme. Nwoke ọ nwere na-enwe secret na-ada n'ọnwụ anytime. So ya ka anyị sị ka m gwa gị were nwayọ. Ọ kakwa mma na ibu na akpa gị bata n'oge before ọ gbada kugbu gị na China. Biko nụ ka ọ dịrị, biko na anọ m ihe ya na-atọ m ọchị sị ka m mere video dị aka m nwanne ụlọ Ebudo TV onye amị na ọga ngwa agụ atọ ọ bụ na emecha ngwa ka emesịa.